I greet you all my lovely fans and friends always ikuku. Ngwagente. If I'm beginning, all you need to know Basalo ishi a million and ife neme nezago kedonte. I'm very sorry because now I knew what I lose direct from Ndeziago in diaspora. First na si wepo ekpo that man traditional dibia. No onye afọ abụrụ dibia ka ọ bụ na onye ha bụ gịnị is a ritualist. Fa wee kọwa ka usu wee dị na this man ị na-afọ ife now nọ na one African country for many years. Nọgide ebe anwa o mesia o nwere ife ọ kụtalụ ọ bataba kpọrọ one woman onye French country bata kedonte mgbe ọ gwara bata onwe ma wenya onwe mgbe o sikpara ewe bata ọ banye n'aka ome na-arrange men ọ bụ na o nwere mmụọ obodo ndị dị nnọnụ ndị okenye nọ n'ime ọfụna ndị okenye anwa enweghị power to drag with him ọ banye meme intimidate kpọwalụ fe egbe range bere ha boys iwe ndị afọ egwu those old men gba ọsọ ọnọchiri ihu mmụọ obodo otu a ka o si wee claim ma na ya bụ akaji ọfọ claim mazie na ya bụ eze ala onweghị eshiri eze ana yes onweghị eshiri eze ana otu a ka o si balizie ọbaizie na-akwụ ndị youth ụgwọ na-enye ndị youth anụ na-egbulufe ewu maka gịnị agụụ dị n'obodo. Oge ahụ ọ bataziri na ka ha fọmụziri gang ndị unknown gọọmenti ndị a na-emezi operate from ebe n'ebe to Oji River wee batazie Ezeagu. And please ana m arịọ His Excellency bụ Peter Mba do gbajere ndị ọsọ enyemaka ha nwere ụzọ all those bad roads dị ebe ahụ na-ebute ndị a ji eme operate ebe ahụ asị ife ọjọọ ebe ahụ ụzọ ya dịrọ mma. All this man na fọmụlụ ndị agha bụ ndị Hausa na-eklem na ọhanwa bụ ndị henchmen na-ekidnap ndị mmadụ. Ọ bụrụ na ịgba n'abalị ọ na daytime mgbe ụfọdụ si ebe n'ebe ka ijebe Oji River stroke ije Eziagụ ekidnapụ gị n'ụzọ asị na this man na-arụ ife ahụ ti men ya ndị a wee na-akụ mpụmpụ. And please ana m ayọ PG ndị ụmụmba Isiagụ and ụmụmba ndị agụ donu tina ya na mmiri ọ bụrụ so ofu onye ha kalili 10 people na-eme and the people na-atụfe egwu maka na ikwuru ha n'ifue ngwa na watch this video. Ife abụ onye ife abụ is a fellow n'Ezeagu, he's among them. Maka man this man ha na be very close and the man say mụ na mmadụ bụ enyi mmadụ na ọ mara ife ọ na-eme no oyi ọbụna ma ebutu oyi ede. This man also is a fellow n'ezi ọkwa aka ka ọ bụ which means fana ebu na-egbu n'ikwe asụ n'odo onye nke anọ shie mmụọ nke obodo ya with the talks eze fellow shie nke na-akpa alụsị agụ ọma na zọla ebe anwa efu no almost the same crime ha na-abụ n'ime mana ha na-eyi ndị mmadụ egwu onye kwu ebule wesochie nya azụ onye kwu achụba anya ngwa na wash ya ebe ya na eze fellow no first before I proceed. Only few water otu kafasi we set their gang. Ha gozie terror to the community. Ha gozie ndị a na-atụzi egwu nke bụ na this man na na-akpọ ishi million nwezie talks nwezie men were bazie street ohi niile a na-ezu from ebe n'ebe ọka olugbatuwe Oji River
wee si Oji River gawazie ịbazi Ezeagụ. These two community, please, ana m ayọ the PG ndị ụmụmba ndị Agụ and ụmụmba Isiagụ, donu unu atụzi n'ụjọ, maka mma nna ụjọ ka unu na-atụ, maka ọ na-eme onye kwue ndị agbatu anya ebe ha pụgolo gaa were ihu mmụọ obodo kpọzie n'ihu mmụọ nke fa, nke si na ya bụ eze felo zọrọ alụsị Agụ mana si na onye anwụ alụsị obodo, onye nke azọrọ nke ọzọ chụfuzie ndị okenye bụ ndị aka ji ọfọ, ndị akwụchirizie ebe ahụ. Nwere na-ajụ ewere aka ha eji na ma ọ ga-elukwa Ụmụahịa, ndị a wee zụọ the whole youth na village maka na agụụ dị n'obodo, na-egbulu fa anụ, na-egbulu ha efi. Some of them na bụrụzie agent one after the other at the community. Ndị a gịnị 7 villages ka dị, mana ha nwere people edia one by one, nke bụ na ikwu okwu ifue, ikwu okwu akpa gị. Ọ bụrụ ife this man na-alụ, onye a bụrụ dibia, ife a bụ onye si from one country in Africa bata, kpọrọ nwaanyị French bata bido ịlụ guy. So maka ọ na-eyi ndị egwu now ha baizi ịgba ọsọ, nwezu ihe ga-ekwunu. Nwụrụ na-ayọ gọọmenti Enugu steeti, ana m ayọ His Excellency, please bịa lụọ ọrụ ndị ụzọ, maka na ọ bụrụ ụzọ ahụ dị mma, ohi ama ndị na-ezo. Ndị ewelugo ụzọ ahụ wee meze gịnị criminal den, wele emeze gịnị kidnapping road, esi a na-ebe agbapụta ebe ahụ. All this ndị Hausa na-afụ kidnap ndị mmadụ one after the other, ndị ahụ abụrụ ndị Hausa. All this guy na ndị a na-eji ha were alụ ọrụ. Onye abụ na iwọchi ya ebe a na-eme all this attack gịnị na the same place ka a na-eme attack anwa, ọ bụrụ ife ofe onye butelu. So na ndị ife gịnị ha bụ ritualist, ndị a bụrụ dibia. Ndị Ezeagụ na-ebe akwa na-ekwu si bịa kwụọ chọọlụfa ndị a, because na kịta na youth na-agba ọsọ na village, ha anaghị abịazi ụlọ maka ibi ụlọ achụba gị to the extent na o mesịrị asị ka a na-akwụ ụgwọ ndị nche, asị na ụgwọ egbe a na-atụ ego, mana ife na-eme ihe na-eme na-eme mụ a na-atụ ego mụọ ife na-eme na-eme. Ma why n'oke nọ n'ụlọ ọrụ nke nọ n'ama na azụ na ngda gị n'ụlọ, this is $1 million na ndị otu fariri nne ha wee na-ayọ wee na-asị gọọmenti tinye anya ka esikwuo na steeti tinye eke wee helpụọ ndị vigilante, because na some of these vigilante nọ ebe anwa na-alụrụ ndị ọrụ. Ndị a ji ego azụ youth obodo wee leka ọ ife weta mbụ mmiri enwe ilo wetara ụdị ife a, si na mmadụ nwezi mmiri ọha na eze ọzọla mbụ mmiri enwe ilo, si na mmiri bụ mmiri mmadụ. Agazie n'ihu mmiri achụ aja gaa na ya dọwazie alụsị. Nwere na-ajụ a na-enwe mmiri enwe, ụfọdụ onye na-enwe alụsị. Answer is no. We are here freeing ourselves na-eme ọdịnala, mana ndị a bụ gịnị ritualist, ndị ogbu mmadụ. Ha nwe kidnapping, ha nwe rape, ha nwe igbu mmadụ, ha nwe gịnị ịtụ asị na threatening. Nke a na this man na-anọ na Ben Johnson, ọ bụ na amara ife emelụ na ndị a ga-abụ a terror to that community. Please PG these two community, zilonu for ozi men, share the video, tag them, fan made it needful maka the citizen of that town. Ha nọkwa n'ọsọ na because gịnị a na ha atụ ndị egwu. As na this man bụ $1 million na ọ na-ebu egbe ka na-ebu mmiri, ọ na-eyi ndị mmadụ egwu, otu agụ si eyi ndị mmadụ egwu. So na ọ bụrụ na amara ife emele nsị aba n'ọtụ and ọba n'ọtụ isi ama ndị mma. Let's do the needful on time.